dị m n'obi. Ụwa anyị bịara bụ otu mbịa. Ụfọdụ ndị anyị na-ezute n'ụzọ bụ ndị anyị dọtara onwe anyị. Ndị ọzọ bụ ndị ụwa kpachapụrụ anya nye anyị. Anya na-ahụ nke ọ pụrụ ịhụ, ma obi maara nke dị ya mma. Ndị mbụ na-adị nwata n'obi ma ọ bịa ụwa bụ nne na nna ya. Ihe niile gbagodi abụọ n'elu ụwa, ụdị nne na nna adịghị abụọ. Ọ bụ ịhụnanya nne na-enweghị atụ ka ọ bụ nke nna kpọrọ akpọ? Ọ bụ nke ọmalịcha ụmụnne ka ọ bụ nke ndị enyi dịka nwanne? Ihe ọma ị ga-emere ọdịnobi gị ahụ, mere ya ahụ taa. O nweghị onye ji echi n'aka ya, o nweghị onye echi kwere nkwa. Ịhụnanya anaghị ejukwa na-eju, anaghị amacha uru mmadụ bara ruo mgbe a chọrọ onye ahụ achọ. N'ihi na onye jiri ọnya gbuo ewi anaghị amacha na ọ dị ụkọ. Rie uru ụwa nke bịara, mee ntụnye gị n'ụwa, ma mee onwe gị obi ụtọ. Ebukwala iwe n'obi alakpa ụra. Bụrụ aṅụrị nye onwe gị, ma bụrụ obi ụtọ nye ndị ọzọ. Onye ọbụla pụtara ụwa ịta ndụ gị ahụhụ, biko chụfee ya n'azụ ụlọ. Inwe anwaala, anyị ga-ebiri ndụ na-aga n'ihu. Ị bịaghị ụwa ịbụ enyi mmadụ niile, nke mmadụ niile ji abụ enyi gị. Ị nọrọ ebe ị na-emetọ ụmụ ụwa emeela gị. Lee ndị adịghị n'obi, gbajuo ha ịhụnanya afọ. Ndewonu, abụ m Nwaada Sọpụrụchi Ann Alugwe. Nọdụnụ mma o.